Gwa m ihe anyị ga-eme echi o ka anyị rịrawa ndụ. Anyị rịrarịa ndụ anyị mara ihe anyị ga-eme echi ka anyị rịrawa ndụ. Gwa m ihe anyị ga-eme echi o. Anyị rịrarịa ndụ anyị mara ihe anyị ga-eme echi. Ndị mmadụ gwa m ihe anyị ga-eme echi. Ya. Ay, hondom. Ikelele m. Kwesị m ikele. Iso? Asụm na ekwesị m ikele gị. Read my lips. Gụọ mgbirigbe ọnụ. Asụm ekwesị m ikele gị. Maka why? Maka na gị na mma m ewerela ihere shie m n'ihu ka m ga-eshi gị krim n'ihu. Unu ewerela ihe m shie m n'ahụ sef n'ahụ m. Just go to my school. Ha niile ewerela mere livestock. Nga mụ na ndị ụmụaka igbe m gụọ egwu gụọ akwụkwọ. Asị mba na mpa mama m onye ukwu nọka before gị pass ya abịakwala m gafewe n'ụzọ lọtawa school na-asị hey lekwa onye ahụ ya bịakwa n'ebe a ha na-ezere m abịakwa n'ebe ahụ ka m n'ụta ha na-eze m maka na mpa mama m onye ukwu nọka. Ọ na-abụ onye ukwu n'ụka ihe na-emegbule m gị. Ihe na-emegbulu ihe ada kirikiri gị na nwaanyị gị abịa nwewe beautiful girl like me a na-akpọzi m ugly girl maka na mpa m na mma m ụlọ wụ ndị oke ụlọ ụka. Papa lekwa anya ka m gwa gị papa ka ihe niile tara n'abalị anwụnta meaning let the thing that happened in 2018 follow 2018. Ehụrụ this year 2019 gị na mma m unu na-ege m ntị mụwa ada kirikiri ama echenji sọnde esomọsọ asọm na ama echenji sọnde mụmụ ma unu na-ege m ntị. Ndombo change the son ịbịakwara bịa hikwuro planti m mbebere nga m ji ele agara sị m ị ga-echenji son m ụmụaji zipụkwa aha gị n'aha m dem you ọbụrụ sị ị ga-echenji son m gị na-echenji salt name gị chenji ekwe mother name gị chenji salt name yawa aha kem chenji ekwe mother name yawa aha nne ṅụ dem you ịza ada kịrịkịrị very soon ị ga-awa ada ururu ma wa ada egbelegbe ma wa ada mkpọmkpọ ọnụ ọja nwa ilu maka ị ga-egbochi tụtụ ime were ilu na aha ka ilu tụbara m ya na famili nga na-achọ iji ilu atagbu m ihe niile tara n'abalị ka ọ bụrụ anwụnta ga-atagbu m ma anwụnta aṅụ ka ọ bara n'anya sịta gị kpọ mba skan ledu m na nwa m ledu nwatakịrị ka m nọ somali children dị ka m na ile ngwa ya koleji na-adị ekwuli ụka ma ị na-aṅụ mmadụ na mpago mere gị gadị purpose ebe ọla ị gatara mata onye iwu ọwụ mpago mere gị gadị purpose. Ndị mmadụ ji ego na-agị n'ime aja na-eto popularity nye ego popular ị ga-ekwesị ikelebe Chineke dị na-arasị ịma kapịlarị m ledo m nwere literacy hotel gaa skuul gị ga-anọ gị kọlala literacy niile ote were certificate agahụ gị ngọla ngafere ote asị m yes chifu Imo worldwide onye literacy ya wụ onye gara skuul gị ma ya na ọgọ were certificate literacy chite ndị ọzọ ga-enwe credit enwere ike m nwere ihe niile kọsụ niile m kọsụ na skuul enwere ike m ji kredit ya ha ji na-akwụchara m ụgwọ ya nwee literacy na ha ekwesịrị ịhụ m ote gị ṅụọ ọṅụ na nna gị nwere dọmbisiri na akademik gị na-ezuzu ị ga-agbanwe aha akpọ gị aga kịrịkịrị gị na-aṅụ ụmụazị ọ na-etụkọ ọnwụ ọbara nne gị ka ha na-atụ ụjọ ụdị ọbara m dị soro rampụ blọd ya wa ọbara gụzọ ọtọ ọbara nwa atụrụ
All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. We love you. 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 We love you.